Ọ gịnị? Ọ gịnị? Ọ dị ihe na-arịarị m n'ọchị. Ọ masaji, ọ na-eme gị masaji. Mgbe onye? Masaji. Masaji. Masaji ọwụwụ. Ọ na-emekọrịkọ na. Ọ na-eme gị masaji ka ọ pịkasịa gị ahụ, ahụ ga-adị sọft. Ọ na-afọ m aka. Ebe amadụ nke m na-arịarị ụkwụ m kpụrụla ọkụ. Ọchị m ọkụ na-enwu m n'ọchị. Ebe nke nwe ọkụ na-enwu m ebe ọdịda m. Ọ ka ọ na-ahụ ga-adịcha nnọọ ka ahụ bebi ụmụaka. Ahụ ọkụ na-emere ka m ga-adị ka ụmụazị. Ebe m anwụọ. Ihe tọzọ m n'olu. Ọ tọ gị n'olu? Ọ m n'olu. Ọ ka olu gị niile wee dịcha sọft. Masaji, ị maghị ihe masaji. Onwe gị arụ gị niile adịghị oke, ịghọtago dị sọft. Masaji. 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 Nwayọọ na emezi ka izezie mgbazi mgbagwo ka ihe emezi. Mgbe m gakwara na m mara ihe m ga-eme. Nwayọọ biko. Mana eche na ọ ga-abụ Amerịka. Ọ ya ka ị mere ebe ahụ. So ọ bụrụ na ị na-emezi ihe ndị mmadụ na-afụ gị na-afụ n'isi village wee bịa. Onye ga-amụ amụ ọ da-azụrụ ọnụ. Nwayọọ biko. Nọrọ ọfụma ka ihe a masaji gị ọfụma nnọọ. Ị na nwa nwa dị eme pọs. Maka mma gị chọrọ ịnwụ gị kwuo na ịnwụ m na gịnị ma nọ egwu mmadụ ọ masaji ka ọ na-eme gị masaji. Ee, anwụọla na m anwụ ahụ niile ekwurule m ọkụ. Ihe na-adị m n'azụ na-adị m ka ụmụ. Eme m ka m ka m na. Ịsa ọwụ na ahụ. Masaji. Masaji. Ịpụta nkịta ahụ gị niile adịcha. Ya gbatịa. Yes. Ebe bekee wa agbara. Bekee wa agbara. Ụkwụ m niile ekwurula ọkụ. Ebe m ji. Chelu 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 chelu. Mmiri ihe mmiri ekpo ọkụ. Ebe m ji ụkwụ aka na mmiri ọkụ. Kwanyụ nke isi ebe ọ masaji kwuo ya. Mgbanye nke ike ka ọ bacha gị n'ebe niile. Kọsị m ekwuru. Nke ihe o kwukwa nkịta, ọsọ gị gbanye ka ọ gbanye. Esi n'ọchị, gị bụ ọchị. Ọchị isi. Ọchị nse. Ọchị ahụ. Mgbe nshi ọchị wapụta ugbu a ka ya hụ. Akwa ịgbanyekwa nke nke ike nke ọma ka ike ya dị sọ. Ka mgbanye ya.